Okay, ihe a wụ phrases that unu ga-ama tupu izu ọzọ. These are phrases that you're supposed to know. Learn it, learn how to say them in Igbo before next week class, okay? Listen. Gee ntị. Gee ntị. Look at me. Look at me. Lebe m anya. Lebe m anya. I have a question. Enwere m ajụjụ. Enwere m ajụjụ. I have, enwere m, question, ajụjụ. I am here. Anọ m ebe a. Here means ebe a. Anọ m, I am. Anọ m ebe a. I am here. Anọ m ebe a. I don't know it. Amaghị m ya. I don't know. Amaghị m. It, ya. I don't know it. Amaghị m ya. Please, biko. Biko. Thank you. Daalụ. You can also say imeela. Thank you means daalụ ma ọ bụ imeela. Or means ma ọ bụ, ma ọ bụ. Sorry, ndo, ndo. Yes, ee, ee. No, mba, mba. Welcome, nnọọ, nnọọ. Raise your hand. Welie aka gị elu. Hand means aka. Welie means raise. Raise your hand. Welie aka gị elu. Clap for yourself. Kụọra onwe gị aka. Kụọra onwe gị aka. Aka means hand. Kụọ means clap. Kụọra onwe gị aka means to clap for yourself. Please say it again. Biko kwuo ya ọzọ. Daalụnụ.